na di gị sị gị na ya chọrọzi marriage unu, na ya afụgo onye ọzọ ya chọrọ ịnụ, na ya chọrọzi ex ya ka ọ fụ wee chọkwa ịnụ ex ya. So ị na-ayị acha ịyọrị agbogo yọrị agbede na-ayọ ndị befe na-ayọ ndị mmadụ ha biko na ịchọkwana ịhapụ marriage gị, na ịchọrọ ịhapụ ụmụ gị na-ayị ọjụ si na ya chọrọ. Okeke na-ayị ọjụ, Okafọ na-ayị ọjụ si na ya chọrọ. Ịyọkatịa chaa, o je weta divorce paper sign ya si ya were dobele gị. Unu na-akwakọ ka unu si agbasa. Ị na-emezili plan etu ị ga-esi je ha ya atọ ụlọ, ọ naba be nna gị weta ụmụaka because na ọ sị na ọ chọrọ. O wee luo one day wee nwee ife mberede okporo ụzọ. Wee nwee ife mberede okporo ụzọ. E wee gbakwazịa gị nwa na-ayọ ayọ gị nọlụ to take care of him. Na ọ bụrụ na ị teksizie care of him, na ọ ga-alọvụ ọkwa gị na ya na-abịa ibikwelu. Ịghọtara na maybe na nọọ Chukwu chọọ ka unu nọ together bụ ife kujisiri ụkwụ na abụọ ka unu wee nọ together. Ị ga-ekwe? Ị ga-ekwe? Ịba ike gwụrụ, eziokwu m ike gwụrụ. Onye na-ekpe nke ọ na-atọ, onye na-ekpe nke ọ na-atọ. Nwaanyị ka ise na-eche ọzọ ya pụọ be gị na-eche ọzọ na o nwere ife ga-ejikọzi unu. Nna anyị bie o wee luo ka ị nwere ife mberede okporo ụzọ, iwe chetakwa na ị na-anụ nwaanyị, iwe yọbakwa ya biko ya nọlụ ka o netebe gị anya na Chukwu chọọ ka gị na ya na-abụ nọ together, na onye ka o ji kụzisi ego okwu na anụnụgo. Chiwo ike gwụrụ, ike gwụrụ. Amara m ebe Chukwu afọ si wee bịa o. Amara m ebe o si wee bịa, mana ọ bụrụ na ọ ga-ekele bụ ikpe osisi na ikpe amịrị na ịta afụfụ na ibugheri gị na ime nna m ibe ibi, o nwee ike kịta mbughelisie gị ma amụghị alụzi n'ọlụ, o nwee ike kịta mbughelisie gị ịghọ na forever permanent dọla ofu ebe chụbazie nri nyebezie gị mbughelisie gị wee ma ma ga-emechitekwana gị mmadụ. How about mbughelisie gị edokwa mma chighekwa azụ back to your ex nkọ? I don't think na Chukwu ga-ekele mmadụ ụdị afụfụ afụ. I don't think so. Manụ na-eji n'ife nkwu wee chọọchị. Ndị be anyị, daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.